Nwoke amụ ya zuru oke anaghị echeta na o nwere ndị dara ibi. Nwoke Ụtụ. na amụ ya zuru oke anaghị echeta na o nwere ndị dara ibi. Nke a bụ ilu anyị nke taa. Aha m bụ Amarachi Atama. Taa ilu anyị bụ ilu a na-atụ na ọ bụrụ na ị chọrọ ịgwa mmadụ na n'ihi na ihe na-agara ya abụghị na ndị ọzọ anaghị agba mbọ, maka na ịma na oge ụfọdụ ndị ihe na-agara nke ọma na-echebe na ndị ọzọ dị ngana. Ha na-eche na ndị ọzọ anaghị agba mbọ, na ndị ọzọ anaghị emetasị ya, na o nwere ka ndị ọzọ. O nwekwara ike ọ bụrụ eziokwu, nwere ike ọ bụrụ na ị nọ n'akụkụ nke gị wee na-ekiri ihe naanị site n'anya nke gị. Ya bụ na ka esi asị na ọ bụrụ na ilogara onye, ọ dịka ọ gara be Chukwu. Unu mara ilu nke aha ya ka a na-asị na onye ihe na-agara na-eche na ndị ọzọ dị ngana. Nwoke ụtụ na amụ ya zuru oke anaghị echeta na o nwere ndị dara ibi. Kedu ihe ọ ga-eji chetara ya nke ya na-arụ ọrụ nke ọma? N'ihi nke a, ọ naghị echetakasị na o nwere ndị nwere nsogbu na mgbada ebe ahụ, n'ihi na nke ya mere gịnị? Nke ya na-agara ya nke ọma. Ilu a na-akọwa bụ na ọ bụrụ na ihe na-agara gị, esina naanị n'anya gị wee na-ekiri ndị ọzọ, wee na-ahụ ha dịka ndị anaghị emetụ ya, dịka ndị dị umengwụ, ha anaghị arụ ọrụ nke ọma. Maka na ihe na-eme taa, onye ọbụla ọ dị ka ihe na-agaziri ya, ọ na-akparịzi ndị ọzọ, na-amazi, na-emezi ndị ọzọ akaja, na-ekwozi ndị ọzọ ịmụ, na-asị na ha anaghị agba mbọ nke ukwuu. Ọ bụghị ezigbo ihe. Ndị Igbo sịrị na nwoke amụ ya zuru oke anaghị echeta na o nwere ndị dara ibi. Ya bụ na ihe na-agara gị nke ukwuu, cheta na o nwere ndị dara ibi, cheta na o nwere ndị na-agabiga ihe ọ bụghị ha nwa kpatara ya. Ị nwere ike ịkụzie ọtụtụ ụzọ ma ọ kesaa ka isi wee nwee otu na-amụ zuru ezigbo oke dị mma. Ị nwere ike ikesaa ụzọ ka a ga-esi wee gbaa mbọ, ma ka a ga-esi wee mee, ma ikesaa ka isi wee mee nke gị o ji wee dabara gị. Ehe, cheta na o nwere ndị na-amụta. Cheta na anyị niile na-agba ọsọ, mana ọ bụghị mmadụ niile na-eru ebe e kwesịrị iru n'otu oge. Ọ bụrụ na o nwee onye na-eme ihe dị otu a, ị nwere ike ịtụọrọ ya ilu si ya na nwoke ataghị m gị, nwoke na-amụ ya zuru oke ha anaghị echeta na o nwere ndị dara ibi. Ekele m unu. Gbaa mbọ hụ na ị na-atụnyetụ ilu n'okwu gị. Ndewonụ.